ọmanụ ụmụ ọdịnala Igbo, kenekwa m nwoke kene m nwanyị. Si na tata bụ nkwọ, si ka chi nkwọ tata kwọtara anyị ndụ, kwọtara anyị udo, kwọtara anyị agamniru, kwọtara anyị ihe akụ na ihe enwe enwe. Si m ka chi anyị na ezumezu mmụọ niile anyị na-achụrụ aja bunye anyị elu, nye anyị ogologo ndụ na arụ isi ike, chụọrọ anyị ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ, ndị iwe dị n'obi mana amụ dị n'eze. Asị m ka anyị pụta ife. Anyị si n'aka ọbụla na-ama nzu ama mma na tonyi, ihe ọma ga-emela anyị niile bọsị nkwọ. Anyị ya pụta ife, anyị ejere obodo n'ala obodo, anyị azụ ka afịa mana ya anarụ ka afịa. Anyị adị ka echi maka na echi adị agwụ agwụ. Si n'ọta anyị kwuru ya ka ọ dị tata bụ nkwọ na eke na orie na afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, nwada agbara ọma ụzọ mmiri. Akwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afọ na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Onye ọbụla na-eme ọdịnala n'isi na-acha ya awọ. Onye ọbụla na-eme ọdịnala ya na chi ya na ezumezu ya na-adị na mma. Ya kpata ndị Igbo ji wee sị chi onye adịghị n'izu n'isi na-acha ya awọ. Onye ọbụla ya na chi ya dị na mma, na ọra mmụọ ya dị na mma, n'ihe ka a nara eme ya. Onye bụ ntọ n'ala Igbo, mmadụ ịchụkwa chi ya, ịgọ mmụọ, ịchụ àjà. Ọ bụrụ ịgwọ ọgwụ, ọ bụrụ oke ite, ọ bụrụ ihe ndị a niile a na-eme. Ọdịnala bụ mmadụ ịchụkwa mmụọ ya na ya so, mmụọ dị indigenous to him or her. Mmadụ ịchụ àjà nyere mmụọ ya na ya so. Ọdịnala bụ mmadụ ịkwụba aka ọtọ, ịsọ nsọ ana, ihe ọbụla ana na-asọ iso ọnya, bịa ezigbo ndụ, nwee egwu ana ma asọpụkwara aja ana. Wee na-asị ụmụ Igbo, anyị ncha na-achịtaba azụ n'ọdịnala Igbo. Ọ bụ usoro ndị nna nna anyị ha ji wee kpelu Chukwu okike. Ọ bụ usoro ndị mbụ na ndị egede ji wee kpelu Chukwu, wee bie ndụ wee chaa isi awọ. Onye bụ ọdịnala. Ka na-asị ka onye ọbụla na-achite n'ọdịnala Igbo, maka na ọdịnala amaka. Ọ ụzọ ndụ bụrụ ụzọ eziokwu. Etufu nnukwu oge ije n'isiokwu nji maka ya bịa tata. Abịa m ịkụzi maka the spiritual benefits of okwete leaf. Amarọ m ihe a na-akpọ ya n'oyibo, ama m Igbo ọfụma mana amarọ m oyibo. Okwete leaf and alligator pepper, ose ọjị. For ndị na-amara ihe bụ okwete leaf, na ya akwụkwọ a nji n'aka, ọnya bụ okwete leaf. Ihe nji akụziri ụmụ ihe anụnwa bụ nnọkọta ịghọtakwa m ihe dị mkpa ga-enyelu gị aka kụzielu gị, bụ so that ka ijiri ya na-enyere onwe gị aka. Ijiri ya na-enyere onwe gị aka. Ọhịa bụ okwete leaf. Nke a bụ ose ọjị, alligator pepper. Mmepe ose ọjị, ọ na-enwe mkpụrụ. Ọrụ m na aga afụ nwa aka ma, mana ọ dịkwa na ya afụ nwa aka ma ọ na-afụ gị ya mkpụrụ. A na-atakwa ya. Ihe eji ose ọjị eme ebuka. Ihe m bịara ịkụzi taa bụ ihe ị ga-eji okwete leaf na ose ọjị wee mee. Ọ na spirit na-enye gị nsogbu, ịnọ n'ime ụlọ gị, for instance, ndị anụwa spirit na-abịa a kind of a disturb. Anyị na-ege anya, ị nwere ego,
ị ga-eji wee settle that spirit. Maọbụ na ị na-enye mmadụ arụ na-aya onye ahụ, arụ na-aya onye ahụ, and arụ ahụ inyegide gị ọgwụ ọ daa mago arụ a na-eji aghụghọ abịa, ọbịa saịda ọbịa saịda ọbịa saịda ọbịa saịda, osi n'isi ọgbata n'ukwu, osi n'ukwu ọgbata n'anya, arụ ejiri aghụghọ na-aga. Ihe ị ga-emerụ m ugwu, ị ga-emerụ gị nwa bụ onye Igbo ga-emerụ m ugwu. Jee chọrọ m akwụkwọ maọbụ na onye ahụ na spirit na-eme ya attack, especially ndị a na-abụ ha naba something na-abịa na-adagide ha. While you are looking for money to settle those things spiritually, chọrọ m akwụkwọ a, chọkwazielu m ose, gote akwụkwọ a, ịgote ọ bụ na ịbụ nwaanyị gụtara m ya 14 unless money mana inwe call and ọ na-enyezi gị nsogbu na-ayazi gị arụ. For the meantime ị na-achọ ike ị ga-eti wee lụọ ọrụ and spirit na-edistọbụzi gị. O nwere ndị na-abụ ha nọrụ spirit, ha nụrụ ụta eme ha dị conscious, mana ha ya na daytime magọbụ ma n'abalị, mana ha ma spirit abịa dị ahịa enu na-eyuzo ha. Enwere ụmụ nwaanyị na-enwe this problem. O nwere ụmụ nwoke na-abụghị dị na ana spirit abakwuta ha, shift onye dị na ha n'akụkụ, dị na with them, na-make love with them. All these challenges ọ bụ na ị na-enwe ya, biko chọọrọ m ma na ị na-ene anya na mmụọ tinyere aka na-arụ n'ahịa gị. For the meantime ị ga-eji wee jee chọba ebe ị ga-eji wee rụọ ọrụ ma ọ gịnị and all that. Ọ bụ na ịbụ nwoke and ọ bụ na ịbụ nwoke biko chọọrọ m ihe ha 21 leaves, ụtọ ọ dị 21, 10 na ose, oli asa arụ that day, another asa ya every day. Nke a mkpụrụ 7 ka ihe etinye na mmiri. Ọ bụ na ịbụ nwoke, oli asa arụ that day, asa ya the next day, then the third day sakwa ya. Ọ bụ na ịbụ nwaanyị, ọ bụ na ịbụ nwaanyị nwere call, biko use olu m ihe a 7 14 leaves. Ọ bụ na ịbụ nwaanyị nwere call, mana ọ bụ na ị nwere call nwaanyị, use 21, use ihe a 7. Ọ bụ na ị nwere call, use ya 14, use nke a 7. Ole ya saa alụ gị. Ogodo na ọ na-abịa n'aba ha dị ekwe gị arụrụ abalị, iwele ya sacha arụ, ifu na ya ararụ like a baby. Ọ dị worse, ị chọọ osisi ya, if you feel that na nke gị dị worse, chọọ osisi ihe a, wele ya dose n'iru bed gị. Nwere mmụọ ya cross gị, nwere ajọ mmụọ ya cross gị. So anya bụ ihe anyị nwere ịmụta maka ndị mmụọ na-enye nsogbu. Ndị spirit na-eme apịa edistọb ha. Ndị spirit, o nwere ndị bụ ndị ajọ nwoke, occultic men and evil men in the community. Their duty bụ ha na-apụ na-eje afọs ụmụ mmadụ, na-sleep with them. So be chain of spiritual husband. Bụrụ mmadụ dị ndụ ka gị, ihe na-abịa edina gị. Ndị rigoro anwụsụ nke ha, ha jizi ya achọ ihe ha na-emebi ihe na ndụ ya. Jiriri m akwụkwọ okwete na ose chụọ ha ụsọ. For the meantime ị na-achọ gị ga-eji wee chụọ aja, rụọ ọrụ ya bụ ọrụ ka ụzọ gị dị mma. Sitokana aka bụ onye nke gị nwaada agbara ọma ụzọ mmiri. Sitokana bụ onye mgbasa ozi ọdịnala Igbo, kpọrọkwa dibịa Igbo. Ka anyị si kwuo na anyị na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-eru m Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ n'ụzọ eziokwu. Ya bụ, dere m meseji na my WhatsApp number
ọ bụrụ na o nwere ajụjụ nwere iju mgbasị ha nkụzi taa, ma ihe ndị na-akụzi na mbụ, maọbụ ihe ọbụla gbasara ọdịnala Igbo, gotere m meseji ma onye chọrọ ka agbalụ gị afa ma ọlụ ọrụ gị ọrụ mmụọ na 07037311663 ka anyị elu gị aka. Ndewo.